You can't go on. Elegant, challenge the better sign news on. I know you have 5 o'clock. Give now. I will come young man. I have to see me. Yeah, man, my dad, I cannot associate with him with Ego. How will they say, man? Conco. I say 5 o'clock, 5 o'clock. I put that. Let's be poor. Breathe. Don't suffocate them. We have that responsibility. I'm a man. Who are you, baby? Jesus. I check them ever now. Buffer. It's ever second side, ever second side. You won't change ever what the was a few Katana line and a Katana line. They want them you were. And so why they only That's a good word. Hey, I want to go somewhere. Actually, I'm not checking. I will come here. Don't want to be there. If you no, not to more, even never comes again. I'm not there. I think you go whatever I did. Easy. I know. You may be now. You will not get. Mana I bond the Esibuti now, Esibuti wine. Asim come over to Cape on a Genesio. I can hear this and keep as one wine for the marriage. Uyana, no second of Boziana, Buziato Barania, kind of for it. We are no weapon, Mano, Moabono, Omuto. Now, like one other one, no, he had them. Asim, I open up here, Umpotan and get this year. Again, I can mess with the one dog and keep him. As a moon, you get one dog and keep him. They can down what you can cook and sit them. I got a tear room. You open up the all those meetings this year. I won't dog again. I soon naga.
I get here na anya ga kwado unu ukwu ego no bu no sokwa ya buru bo ni hafa so si ya wo ya ma bebe ko ma bebe dịka unu chọrọ ọganiru obodo ọ dị mma obodo anyị kwụ unu n'azụ Ezidim si wee kwu ya bụ na nkwado ya ọ kwadosila anyị ike n'ukwu o bidoro anyị aka n'ukwu anyị gaba n'ilu honey ifugonu ka anyị si achịkọta ụmụ nwaanyị ibe m ịma na nke ugbu a ọchịchị dịzi anyị n'aka ọchịchị hapụziri ndị ukwu a maka na emebiela ha na-eti ego ọgba aghara n'ezinụlọ onye ego ọjọọ ọ dị aka o deghị ejezi mitin o deghị ede nzukọ mana nke ugbu otu a kịta ọchịchị nọzi otu ịmago ndị ife anọ nọ na otu ọchịchị dịzi anyị n'aka ka anyị hazie ya ka anyị na-ahazi obodo ka anyị na-ahazikwu ezinụlọ ka esi ebutu obi n'ọdị kama okwu dị ese nna m nsị ngwa ka m bute gị ebe nne ka ọ fụ ihe na-eme ịghọtago iwetu obi wee na-eso di otu aka ọ dị anyị achịgide ọchịchị a chịa ya mana kọmuniti a chịa ya mana ụka chụọ ya mana ezinụlọ a ma chịa ya na Naịjirịa the next president of Nigeria bụ anyị nwere n'anya What be this? Jesus.